nnele ndị Owere anyị daa anyị ka ga-ata ịkpada ka chọkwara ịlụ nwaanyị leziekwa anya o leziekwa anya o arịkpa ngala anya abara gị ọkụ asị mkpada arịkpa ngala anya abara gị ọkụ ọkwana na-ejigagala gị ọkwana na-ejigagala gị gị si ụlọ ahụ ga-ahụrịla onye ahụ ga-ahụrịla onye ahụ ga-ahụrịla onye ma ime ga-esi eme ga o bakwasị ebe ya ịbaje ka ị gaa ka tipa apa aja o ma ahala anya gakwa abara gị ọkụ ọkwa ihe mkpa gbagha gị ịwala ndị Owere anyị ekwe marala sha ihe gbasara di na nwaanyị ejakwa akpacha anya eme ya o gadị na-ejigagala gị nga gịcha ahụhụ onye ahụhụ onye ahụhụ onye ya ha akwụkwọ onye ga ahụ ma ime ga na-emegha banye ebe ịbaga ugboro aka ịkpada ha ịhụrụ ịhụnanya ahụ ebe eme gịnị eme gị vam n'anya ịwala ị ga ma asa awa ha akọga akpana na-eji ayọla gị leziekwa anya leziekwa anya anyị kpa aka gaghị ewe otu nwoke ọ wee kpada ha otu onye bekee anyị o ọkwakpa eji ejigaga ya nga ya agbagharị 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 jee otu ka ọ wụ ọrụ ọrụ ọkwa nna hụrụ nwanne m nwoke ihe nna hụrụ ma ahụ onye tiga pịị ime anya azụ sha aganụ m akụ aka ebe anyị ga ma alali ohe ekwewala acha bụ n'ụtụtụ mara jụmachi ndị a omeso anụrụ m olu gị anya asụ omeso ibe ga akpa achi ụlọ ha rịkpa akpa ya begao anya hụ go ga-avụ shi ololololo ndị a ele mena ji egom avụ ke achi ụlọ ya dịkwa agụ avụ ama amacha ya ji agụ avụ echi ndị amakwa m shi ji agụ avụ hụ olu ga me onye bega akpa shi m ụlọ aya ji agụ avụ ahụ kpa olu ya rị isi kpọtụ ngwa m hụkwa na ịgụrụ afọ olu ga ọkpọ achi ụlọ ya ji ekpe ukpe ivu na ya ji ekpe tenọ ekpe bezi ha enwe ka ya ejela ekpela nwanne m nwoke maghara na ya kada olukwana ọzọ Chineke mee mmadụ kwa pịị majụ ndị a niile na-emeghe ya ekpa ha ọwụ nene kpa achị nna m harị ma afọ ọwa achịata harị ma ya wụ aga eshọp akwara nga agba ọkwa ịhụla ha anyị kọga ihe ịwala biko gị nakwala alụla gị nakwala ejela leziekwa anya o leziekwa anya o leziekwa anya n'ihi na gị baa di na nwaanyị ịba akwala o ọkwa ka ịba eche gịchi achọrọ m efu ịgakpa anụ nga kpacharakpa anya gị arịkpa nga ala anya abara gị ọkụ akwa ihe nwala arịkpa nga ịcha gị na ji agụ afọ ugbula ka ị na ji agụ afọ arịkpa onye mara iji agụ afọ ugbu o ọkwa maka ma a ga-akwụ mma gị o kpacharakpa n'anya ndị Owere anyị nakwa nna wala onye ọbụla saa anya mmiri gị chọrọ ịlụ nwaanyị saa anya mmiri gị chọrọ ili dumenini saa anya mmiri n'ihi na gị bụ ime dị ahụ ịbachakwala o ịwala biko onye ọbụla kpachara anya adịkpa nga ala anya abara gị ọkụ ndị Owere anyị